Ụmụ ibe ekene m ụnụ. Ụmụ ibe ndị ọdịnala ekene ụnụ. Ụmụ ibe anyị ekene ụnụ. Enwere ihe anyị chọrọ ịgwa ụnụ n'abalị a. Anyị sị ka anyị kwubuo ya echi, mana ụbọchị echi nwere ka ọ ga-adị. Maka nwere ike ya ha ọ gaghị adịcha possible, mana anyị amabeghị. Anyị wee sị ka anyị wetara ụnụ ozi ahụ n'abalị a. Anyị weta ọ bụrụ na ịkọ egbubi ka anyị gbubitụrụ ya, maka pọpịa dịgote ụmụọchị. Pọpịa buru ibu. Ana m anyị mana ihe m ji ekwu ihe ọ na-ewute m n'obi. Ọ na-ewute m n'obi ihe obere ihe ka ọ bụ na ọ na-ewute m n'obi ka na ndebe anyị amara ya. Onye mere o ji ewute m. Ọ bụ na ndebe anyị ma ya, anyị agaghị anọ ebe anyị nọ. O wee siri ike otu anyị si wee chee ya, mana ọ because of na nwanne anyị anọrọ emete ya. Ọ bụ na anyị na-emete ya, anyị akaghị n'ebe anyị nọ. That is simple truth. Ihe a ndị a dere n'akwụkwọ nwere ihe ha dere n'akwụkwọ enduwecha bifo ya na-ekwuwere ka anyị kene ndị nwe obodo. Anyị ga-ekene godo enu, kene anị, kene ekwe eke, kene orie, kene afọ, kene nkwọ, maka na ọka isi eme na be anyị. Asị na ọka ọ dị n'enu, ka ọ dị n'anị, ka ọ dị na mmụọ, ka ọ dị n'ife. Ndị Igbo anyị nwere nke anyị, and nke anyị ga-adịba. Ọ ga-adịgide na ọ dịbụ adị, ọ dịfụ, ọ ga na-adịlịlị. Maka tupu anyị ekwube nke ndị ọzọ, anyị ekwubere nke anyị. Mgbe a na-eme ndị na-eje ụka, ka m kwuo maka ndị Katọlik. Ndị Katọlik si o nwere egwu ha na-agụ: Kristi dị nwenụ ụkọchukwu ebebe na-erunye achịcha na mmanya dị ka Mekisedek. Onye bụ Mekisedek? Ndị a gbuwachara ụlọ ahịa n'ime niile, ha gbuwasịrị ahịa n'ime ụka niile, mana ọ because of na anyị nwere that society na-agwa ụnụ. Had it been na enwere because all society, all culture bụ ihe na-eme olu mmadụ. Because all culture ọ ga-eme the education, ọ ya ga-eme all culture na-eme the education. Ọ bụrụ society, all culture na-eme education. Because all philosophy ji wee found the culture. Ọ bụ ngụnwa ga-found the education, because ịma ihe na-achọ. And you must go to the past so that you can use all the past wee dekwa another history. Ọ ka esi eme. All from there ka esi wee nwe Mekisedek bụ onye ngwa bụ Moses, ọ ya bụ Jesus Christ, ọ ya bụ Jonah, ya bụ the same thing. Ọ dịkwa na Bible. Ọ dịkwa na Bible. Mekisedek is the same thing. Ya bụ Jesus. Ọ sị Kristi dị nwenụ ụkọchukwu ebebe na-erunye achịcha na mmanya dị ka Mekisedek. O kwuru ya ekwu even na quotation of the Bible. Kedu ebe a Mekisedek is na Bible self? Mekisedek la Genesis, I think na Genesis ka ọ dị. Genesis ọ dị na Mekisedek dị na Genesis. Ka m cheke na Bible na ka m nweta ebe ọ dị na Genesis. Ndị be anyị ga ebe a, ha ga-agụ about Mekisedek. Ọ dị die. Ọ ga-agwa gị na onye nwa bụ Jizọs. Go Exodus chapter 1:22. Exodus 1:22. Ọ ga-asịkwa gị ebe ahụ, ọ ga-asịkwa gị na the same Pharaoh gburu asị ọnwụ ahụ nwoke si gbuo. Pharaoh kwuru ihe ọmụọ nwoke si gbuo. Oke, na ị gaa na Matthew 2:16. Ọ gwụkwara gị na Herod sikwa amụkwa nwoke si gbuo. Coincidence? Ijekwe na Exodus chapter 2:2. Ọ sịkwa na Pharaoh sikwa na onye ọbụla amụkwara ebe a sikwa jekwezo onye ezo, na nwoke ọbụla amụrụ na a ga-egbu ya. So enwe nwoke amụrụ otu a ka esi wee mụọ Pharaoh, buru Pharaoh amụọ Moses, buru Moses gbafuo jezo onye. The same thing mekwere na Matthew 2:13. Amụkwara Jizọs, burukwu ya gbapụkwa gbana Egypt from Israel. Nke Moses bụ na opposite, esi Egypt buru ya na Israel. Nke Jizọs bụ na-esi Israel buru ya na Egypt. The same thing. Ị gakwa na Exodus chapter 2:3. Ọ gwakwara gị adị no, he was saved by a woman, by Miriam, Pharaoh's daughter. Ị gazie na Matthew chapter 2:14. Ọ sịkwa na Jesus was saved and helped by a Mary, her mother. Everything, ihe niile dị na
Old Testament ya dị na New Testament, no change, no single changing. Ihe mere bụ na edere opposite. The same history of Melchizedek, oya kwa the same history of Jesus Christ. All the here pump and play, all dị na Bible, all dị na Exodus, all dị na Matthew, all dị na Mark, all dị na Luke, all dị na John. Exactly the same thing. Ma 40 days yo Moses nọ na desert yo, ma 40 days yo Jesus Christ temptation, ọ sị ọ na-ebu ọnụ temptation. Everything ha niile bụ ofu ihe, enwe ihe dị iche n'ime. But due to ndị be ya anaghị follow ihe a na-akpọ typology. This is a system called typology. Go to your Google or your dictionary, Google or typology. Typology, just you for the definition of typology, then you got the playing game nọ na Bible. Because ndị be ya mara na life, history, ihe na-agụ about history today is being written by somebody. Everything you know in a book is being written by somebody. But ndị be, come on, Bible nkịtị ka ndị be anyị chere na Chukwu is word of God. So if our people call Bible word of God, if na enwe problem. If our people, that is can wear 90% of ndị Igbo Christian, and this 90% believe na this Bible word of God, we can never develop. Anyị enwere ike develop, onwere ebe anyị na-eje hapụrụ story. You are just deceiving yourself. 90% of our people ndị ụka, and the has na this akwụkwọ bụ word of God. Ọ dị gị surprise na enwere ihe anyị dị mma. Akwụkwọ mmadụ dere ede printing press, ma from India ma from China, and this printing press ndị be Eliza King James version, any person ọbụla printere Bible ọ na-akwụ ya percentage. So that means all the whole Bible ahụ na-ego, you are still giving money to this Elizabeth her family. Buying Bible ị na-enye ego, ị na-ebe akwa na these people na-egbu gị. If each Bible ị goro, you are paying tax to Elizabeth family of England. Any Bible ọ bụla ị goro, ị na-enye tax to Elizabeth family na England. So ịhụ ya, were mmụọ gbuo mmadụ, were mmadụ jee mgbarukwa ihe ị na-eme, simple because na ị chọrọ ịma ihe, agwa gị isi agwawuo gị. There is nothing, enwere Bible, ihe niile dị n'ime Bible ekwuru ya ekwu ebe ahụ. Everything not there then said. Ha kwuru ebe ahụ, ha kwuru ebe niile ekwe ka na-ekwu otu ihe a. Ị gaa na Exodus chapter 2 15 to 19, okwukwere edie na eburukwere Moses everything. Ijekwe na Mark the same thing, Mark 7:26, that Jesus was saved by the king, Hebrew king's men. Ọ sị gị na Moses na bụ Jesus, mana iju onye Igbo ọ ga-asị gị na Moses from desert jee ebe nwa cross ọhịa nwa. The same story of Moses bụ Moses ọ ya bụ the king n'Egypt. Ọkwa ya bụ nke jere na Mount Jonathan, ọkwa ya bụ the mediator to God. Ka ewu Jesus bụ gịnị bụ Jesus? Ọ bụ mediator, ọ the son of God who bring the heaven and earth. Go ya kwa Moses ọ bụ ya sevuru ndị Israel. Ka ewu Jesus ọ bụ savior. Jesus ọ bụrụ savior. Gịnị bụ Moses bụ gịnị? Who took the Israel out of the Egypt? Ọ bụ savior ka ọ bụ. So the savior ọ dị ka mkpụrụ ọgwụ. Moses mkpụrụ ọgwụ ya mee na expire. Ha adịgarịkwa new one because na ha meriri ndị Jew n'agha. So ha werekwa the same history of typology ha butere na Israel. Ha butere na Israel na mgbe ha mere invade Jerusalem. Ha bukọrọ akwụkwọ dị ebe ahụ for those things ka ha Israel na-ede typology pass, ha na-use past story to make new story. Ndị Rome buru copy ya the same thing, kpọrọ Josephus ha capture n'agha. Josephus from there he use the same history of Egypt and because everything with Egypt ka o mere nwe ha na Israel. Ịghọta ihe a upper Egypt ka na-akpọ ya, ọ bụrụ Israel nwe ha na Israel. Israel is a name ede na Bible just to asị na Jacob change his name to Israel because Jacob do this do that. Akọba akụkọ ihe ahụ 3 gods of Egypt, Isis, Ra and Elohim. Onye nwa bụ onye eji wee mee Israel. Ị na-afụtụdo onye ọbụla na-aba Israel. So that's what ji eme ekwu okwu ju ana m achị ọchị
maka ama m ihe ahụ kọnkọcha ama nke I know how all of them happened is a history and ọ dị n'ime akwụkwọ ma duto na ndị be anyị because na wee ịmago na ọ bụrụ fọtụ ha because agwara anyị ịba nwanne ndị a gwara anyị ịba anyị yacha ihe ndị a mere anyị pụta n'ime ya ma na anyị siri ike mmadụ ụdị ịba ndị a gwara anyị pụta napụta na ya ma na anyị siri ike mmadụ because ọ dịrị izi ndị a gwara anyị ịba gwọcha anyị ịba zụọ anyị okwu n'ime agwọrọ anyị ezigbo ịba bụsị anyị nsị onwe ha na-azụ ịzọ ma igbu ewu igbuche ewu ije zụọ asị ije zụọ afọ ewu ka enwere ike iri eri otu a ka esi zụọ anyị afọ ewu anyị amazi aka nne anyị amazi aka ekpe anyị amazi aka nne anyị amazi aka ekpe jebe ejebe adịghị mma naba anaba common sense ha napụkwuru anyị. The dangerous of religion bụ ihe ndị be anyị na-amarọ always be mara the root of it then use that your religious mind to develop your mind mana ọ bụrụ na ịbụrụ ya ịbụrụ okoko forever and ever because ọ na-ere ịmana ọ bụ ọ na-eme attack all mind ka ọ na-eme attack. Religious work with mind. Religion is a dogma or dogmatic ka ọ bụ ọ na-eme all your mind ka ọ na-akọ ọnwụ ihe a na-akpọ mechanical process of the brain ọnya ka ọ na-ejide n'ọrụ all the thing ka ọ na-hold either na use religion to develop yourself because of something else either na use or destroy your mechanical process of the brain either na o doziri o mere gị chebe iche ọfụma nwee ike ịgosi higher knowledge or not destroy your mechanical part of brain. Mana the worst thing bụ not destroy nke anyị due to what na ya mara fundamental reason of it. Ọ bụ na ya ma the fundamental reason of religion ọ gaghị eme ya affect, ọ ga-enyere anyị aka. Mana anyị ji epari ya asị na anyị na-eje n'igwe ebe a nke anyị nọ nwee nsogbu na anyị ji epara akwụkwọ a asị ije n'igwe. That is the end of the story. Ọ ghọọ na dogma onwezi enyemaka ọ na-enyere anyị ọghọgo dogmatic completely and the dangerous of it bụ na you can never develop because ihe na-enye brain ịmana this universe ifuru now is a cosmic kind of intelligent ịghọta is a mind so ihe na-enye your brain ka o ji akpụ ịghọtago ihe na-enye ka o ji develop ihe na-enye ka o ji develop and they with that mindset of heaven and hell when I go the Bible your brain gonna create something like that ịghọtago so o nwere ike mgbe oruzie mgbe ihe ga-emezi mgbe ị ga-awụrụzi mmadụ akpọjezie ga Harvard ka ịgụ akwụkwọ na Harvard ịgụcha akwụkwọ na Harvard due to that mechanical part of your brain adịghọzi normal ị gaghịzi even otu that na ịgụ na Harvard the highest thing nwere ike ime bụ ije na British na-arụrụ ha ọrụ dị instead of use that knowledge ị nweta na Harvard wee je develop your place that mechanical process of your brain Bible emebigo ya ọ gasago ya so ihe ngwa anyị emesi bụzi ihe chịta ebe ị ga-arụzi ọrụ na-anazi salary na-eri nri o mee otu ihe na position of that person ị kwesịrị ịbụ ma ọ bụrụ na ị gụrụ that na asị normal spiritual book ịchọọ occultic book ka ya mma ịghọtago because nke ahụ primordial ka ọ bụ ịghọta the level 1 after the level 1 Bible ahụ ịgụchara ị na-agazi na-achọzi more occultic book ma because of na abịa code oge na all the occultic book ozi ndị ekwensu ndị ajọ mmụọ nọ nke a ka eji eje n'igwe i werezie datin develop your brain so ọ kụsago the brain enwezi progress ihe ị ga-abụzi n'ụwa a servant a good servant because asị na Jesus bụ a good servant so ngụwa na onwe gasị Jesus iwe follower of Jesus so you become a servant a na-egbugodi gị egbu sef si na Jesus ga-akwụ ụgwọ a na-egbu gị egbu Jesus ga-akwụ ụgwọ ihe ọ bụla emere gị in Jesus na-eme emem asị na Boko Haram bịa gbuo mmadụ ebe a na-eme ihe ị ga-egwu na ọka Jesus wee chọọ ya agụụ gụgide nwa gị gụwuo ya isi na ọka Jesus wee chọọ ya so ihe ọ bụla bụ Jesus ịfụ ihe mere gị n'isi ọ dịghị mma ịghọtago and the worst thing was ijezi goro the Bible gorocha ya taa ịgwọ Elizabeth tax because ọ ha nwe the Bible so because onye ọbụla na-eprint Bible na-akwụ tax o nwere percentage a na-enye ndị family nwe the Bible ka family nwe family Eliza ị ga-aga kpọchakwa Eliza iyi jekwe burukwe Bible werekwa ego ifu ha afụ were ego ifu ha afụ agụụ na agụ gị jekwa were the money jeje nye Eliza na nwanne onwe o make sense ịghọtago o make sense so ndị anyị ga-akwụsị nonsense ya ha kwụsị nonsense ọ bụrụ mma ego ga-eji wee nye ụmụazị gị nnukwu ihe garị were nye Eliza ego niile ahụ a na-ebute na chọọchị a na-ebu na Rome eje nke eke ya ọha niile nwe ya ma Eliza ma ihe niile ọha niile ofu ihe ka abụ ọha nwere ihe ọha nwanwe ya ebe ahụ enweghị division dị ebe ahụ ego ahụ na ha na Europe ha ekerie ya
onye ọbụla ewere nke anyị gara n'Afrịka na-ata ahụhụ, eburu mmanụ anyị, eburu gold anyị, eburu diamond anyị ka na-ebe akwa, nke ahụ ezubere anyị were kụzie ego anyị na-enweghị enwe jeje ndị chọọchị ha bụrụkwuo na arụ. ndị igwe ndị be anyị ọsị gị Jizọs asị, Jizọs asịghị ya. anyị ma na Jizọs asịgo gị, mana ihe dị na Baịbụl a onweghị Jizọs dị ebe ahụ. Ngwa were Jizọs, ihe a na-ekwu ọ dị there, everything is there, because if Moses and the Jesus is the same thing, Melchizedek and Jesus is the same thing, that means ihe o mean bụ na allegory. Ọ dị na the Bible ebe ahụ, ọ dị ebe ahụ, ọ dị everywhere, ọ dị na Exodus 31, ọ dị na John 10:11, ọ dị na John 1:1, ọ dị na Mark 6:3, ọ dị na Exodus 12:15-19, ọ dị there. Everything done at your face. So if Melchizedek is the same thing with Moses, Moses is the same thing with Jesus, that means ihe o mean they are all the same. That is not mad pump and play. Not quite the same thing ka ha na-ekwu, the same about uniting the heaven and the earth. Pump and play. Uniting the heaven and earth. Ọ ihe a na-ekwu maka ya. O nwere onye si na-ajọ ihe a na-ekwu bụ na they are talking about you for behavior, life after death, so that ị nwụọ in peace, because ụjọ ọnwụ na-atụ ndị mmadụ. Ụjọ ọnwụ na-atụ ndị mmadụ. So ebe ọ bụ na ụjọ ọnwụ na-atụ ndị mmadụ, say ka e were religion wee nwee ike develop, because i primordial human being dị ka obere nwa amụrụ ọfụ. Ịghọtago, whether ma itoro eto ma itoghị eto, as long as na enweghị common sense, your brain agaghị na-arụ ọrụ ọfụma. So achọ ka ejiri the Bible, if you go the Bible of ma ịghọta ihe a na-akọ, no just way of, so that you nwee kind of enwe the kind of knowledge you get from people, then you nwekwe your own inner built knowledge. Ọ ihe a na-achọ ịkọwa dị, ịghọtara. Mana ndị chọọchị bịa werezie the Melchizedek tithe na Old Testament yo. Ha sịkwa na Old Testament emere spile. Ha sị na Old Testament emega spile, nsogbu adịrọ. Mana ebe a ka tithe dị. Ọkwa sị na Jizọs abịago to Old Testament na mebigo na New Testament ka nọ, mana tithe bụ na Melchizedek ka ọ dị. Ọ Melchizedek bụ onye kwuru maka tithe, so ọ bụrụ na New Testament, so tithe must go away. Mana mba, tithe ga-akwụ tithe. You got that? So ihe a trick, just a trick. Ndị pastor, most of them, I believe, na most of them ma the game, and ha ma no mind control ka ọ bụ. Religion is mind control. That's why the do n'ọrụ. O nwere onye gwara ụnụ na ihe abụrụ, ọ bụrụ ebe eji eje n'igwe ka ọ bụ. Because ụnụ anaghị agụ ya ọfụma, ọ because nna ha pastor na-asịrị ụnụ asị, fada na-asịrị ụnụ asị, ka ụnụ weta ego. Go the thing of more dị n'ime ebe ahụ, na everything there is allegory. Ọ dị na even, ọ dị na Abraham, ebe na chapter Abraham. I'm chọọ ya nkịta mma achọ ka m weta the chapter na Abraham, ọ dị there. Ọ dị ebe ahụ, o kwuru ya ekwu na allegory, all those things were allegory. O nwere ma even act of Noah, ha niile bụ allegory. Onweghị, o kwuru ya ekwu there. Bible says it. Bible says it. Na ihe bụ allegory ka ọ bụ, onwere mmadụ nọ ebe ahụ. So ọ bụrụ na ọ because of na ndị be ya hapụrụ ndị chọọchị a na-egwu ha wayo, ha filizie na because na ndị chọọchị ha na-egwu ha wayo na dị bụ eziokwu. O nwere eziokwu nọ there, everything nọ there, pop and play, all the na black and white. Na ihe a bụ about you ka a na-ekwu. Is about you just to make the society, people nọ na society ka ha na-behave ọfụma. Behavior control is a behavior control. Ọ bụrụ about heaven, ọ na-eje n'igwe, anaghị eje n'igwe. Ihe a bụ just ndị pastor ha na-use, ọ bụ ihe dị na Bible ha, because nature ka emere gị interpret. You want them to interpret it for you. That's why that bank are the problems. Ịchọ ka emere gị interpret. Ọ bụrụ na ịchọ ka emere gị interpret, ị gaghị enwe problem. Ọ because na ịchọ ka ha mere gị interpret, ị gaghị eji aka gị wee jeje gụrụ Bible, ji aka gị ghọta. Ọkwa na ịghọtaghị, ịjụọ onye normal person ka ọ kọwara gị the thing. Isi mba na ọ bụ pastor, ị na-achọ ije n'igwe. Ife ozi ijetere n'eluigwe na ifu ijetere n'eluigwe, ebe a ana m achọ the verse na Bible ebe edere that Abraham, about Abraham na allegory. Galatians 4:24. Ọwụ na iji Bible Google Galatians 4:24. O kwuru ya ebe a, o kwuru ya die openly.
a case of Abraham, no allegory. Issue na the same Bible, allegory. Ịmara ihe bụ allegory, detuo gaa na Google ya. Google allegory, ọgwa gị ihe o mean. Na ihe ọbụla Bible ahụ ị na-afụ bụ just allegory. Ọ bụrụ about ije n'igwe ndị be anyị biko nụ. Gbarụ na ọsọ nke ụwa na agụ egbuo na ya ebe ụmụazị na anaghị anyị agụ na anaghị anyị ụmụazị ebe a na-agba ọsọ n'igwe. Ịfụ mmadụ okpokpo na okpokpo chaplet gwa cross na-adụ naanị. Nyara cross na-akpụ naanị. Ebe ka onye ya eje, gịnị ka o ji ya eme? Cross na-akpụ naanị ka ịnya ụfada ọsịa ụfada ụkọchukwu, gịnị ka ị na-aka? Ịmakwa na ụka okwu na ụkọchukwu mmadụ ibuso Chukwu agha, ọkwa ihe ọ bụ. Ụkọchukwu mmadụ ibuso Chukwu agha, Chukwu wahala, problem Chukwu ihe ọ na-ekwu, mmadụ ibuso Chukwu agha, ọ ya bụ ụkọchukwu. Ụkọchukwu mmadụ ibuso Chukwu agha, ọ ihe ọ bụ, ọkwa ihe ọ na-aza ụkọ Chukwu, ọnyanwa ụkọchukwu. Mana ha amara because na asụrụ Igbo ebe a. Ụkọchukwu ibuso Chukwu agha, pump and play. Jee mara ihe a na-akpọ ya n'Igbo, ụka okwu na ụka, onye okwu na ụka kwa ya bụ ihe ọ bụ n'Igbo. Chukwu gịnị? Ụkọchukwu. Onye nwa bụ onye na-edebere unu maasị. Ọ bụrụ na ndị a na-edebe maasị a ka unu bịa dị ka ezi unu ozi ọma, jos gwa unu ihe ọjọọ adịghị mma, mee na ihe ọma, meenụ nke nsogbu adịrọ. Mana ha bịa mmadụ nọkọta na promise gị ihe ọ na-enwero, giving you what can you give what you don't have? Ị ga-enye mmadụ ihe ị nwero. You don't give what you don't have, you can only give what you have. Ka ndị a ga-esi enye gị promise of where they never been? How can somebody promise you where they never been? Mmadụ ga-apụta ọsị gị Jizọs ọ nọkwa na ala Igbo. This man ejebe Kotonu before, jebe dị Lagos. Ọ gwa gị na Jizọs bụ onye Israel. Ịjụọ ebe Israel nọ mahọ, ịjụọ ebe Ijipt nọ mahọ, ịjụọ ebe Grik nọ mahọ. Ma nna gị si ga-afụ n'anya ekwe. Ka ebe afụ n'anya ekwe dị ebe a? Where is afụ n'anya ekwe here? Anyị na-emechu m ihu, okwewo ndị isi ojii na-emechu m ihu. Gekwa na Amerịka, mmadụ ehụrụ onye amụrụ na Amerịka ọ maka ahụfụ nwa ọwụgodi maka nwanna ọwụgodi maka ahụfụ jọs ka anyị weziere nọ maka ahụfụ na nsogbu adịrọ. Ya bụ nọ maka ahụfụ ka anyị wee nọ maka ahụfụ nsogbu adịrọ. Ị na-ata ahụfụ, nna gị ka ebịabịa na Amerịka buru na Afrịka na Amerịka jee mee ha slave desa ha ebe ahụ, nsogbu adịrọ. Ka gbuchaa ha mee ha akaja niile, nsogbu adịrọ. Isi nsị a mụrụ gị ka ị na-ekpe ekpere ayọ this man inyecha plate idobe foto na be gị na-ayọ ya yọkwa ruo today. Ndị ojii ka na-emekwa Black Lives Matter, ka na-ekpekwere this thing ha na-ekpe ka na-ekpekwa this thing na-emekwa Black Lives Matter. Onwebeghị ihe chenjiri. Nna nwanne ọ mgbe ị nwụrụ anwụ ka this man ga-aza gị ekpere. So apart from that, because that side nọ ime ọ dị ka ọ dị real n'ime the Bible a gwara gị na onwere n'igwe dị ebe ahụ. There is no issue of eluigwe there.